Ụmụ Igbo ekelekwa m ụnụ. Ya dịrị onye ukwu mma, dịrị onye nta mma, nke onye chiri ya zere. Ihe ị na-achọ iji eriju afọ ị ga-ahụ, ihe na-achọ ka o ji gị riju afọ ahụ kwara gị. Biko memere m ihe onyonyo gbasara nkwuru okwu ndị na ụmụ anyị nọ ụzọ ije n'obodo dịgasị iche iche na-eme ọtụtụ biznes dịgasị iche iche maka dị mma maka na-adịghị mma, karịsịa ndị na-adịghị mma. Obi tọrọ m ụtọ nke ukwuu na ọtụtụ akpọgo m n'ekwentị, ụfọdụ zitekwara m ozi nderịta ozi na-ajụ eleta ga-eme. Ọhịa pushiri m ime ihe onyonyo nke a na iji wee chịkọta ije ahụ. Emere m ka a mara onye na-achọ ije obodo wepụ n'aka na Dubai, wepụ n'aka na Indonesia, wepụ n'aka South Africa. N'otu aka ahụ South Africa lala n'iyi, n'ọtụtụ obodo ndị ọzọ ndị m na-agaghị echetacha ugbu a. Gị chọrọ ike obodo kpewe ekpere ka Chukwu nye gị visa hụ na Germany, Australia ụzọ ha mepere emepe na ugbu a, Canada, Poland, Finland, ka ha bịakpọwa ndị ọzọ maka inweta visa ha na-aratụ ahụ. Mana ịhụ na Australia, Canada, Poland, alisa maara m onye begoro ọtụtụ ndị mmadụ visa ha ji wee gacha obodo atọ ndị mkpara ha na. Ma enwere ihe m chọrọ ịrụtụ akwa akụkọ ọzọ iji wee chịkọta ihe onyonyo a gbasara ndị nọ Dubai. Achọpụtara m na ụmụnna anyị nọ Dubai, n'ihi ihe ha gabigara wee hụta onwe ha na Dubai, ha rụzie ha achọ ka ha megwara ihe mere ha. They want to retaliate. Ụfọdụ ma egwukọtara ha waye mechaa n'ikpeazụ ha ahụzi onwe ha na Dubai. Ụfọdụ akọrọ ha ezigbo chaji, tara ha fụrụ ha ụfụ n'ahụ, ha jisi ike mechaa hụ onwe ha na Dubai. Ụfọdụ kwa egiruo ihe ahụ gwara ha ahụzi ihe ahụ, ha gaa n'otu afọ, otu ọnwa atọ, ọnwa anọ, onwe bụ ọnụ anụ ga. Ụfọdụ asịsị ha mewe yahoo agha na-ekwukwa okwu ya, ji ekwentị chọwa napụta ndị mmadụ ihe. Na mana enweghị m chọpụtara ha na-emezi nke wu ịgba anya mmiri. Onye hụ na egwuri ya chandu kpọga ya Dubai, ya ruo ebe ahụ kama ọ ga-ejide onwe ya chọkwa ka o gwue ndị ọzọ chandu ịnapụtakwa ha ego kpọfeta a ga-akpọfeta ha n'ihe ha emere ya, ọ ga-eme ya ndị ọzọ. Ọhịa m chọpụtara na ahụ m ofu onye nọ na-ese ndị na-enwere ọrụ a ga na-akwụ 200,000, a ga-akwụ 250, 300 a month, accommodation free, ihe niile iji ka emere gị visa bịa weta ego. Mgbe ụfọdụ ọtụtụ n'ime ha na-eme ihe a ka ha rịkọva ego niile a napụrụ ha bifo ha gawa, na ego egwuru ha bifo ha gawa, ka ha gwukwana ya ụmụnne ha ndị ọzọ. Ma ihe ha ji ewute mbụ ndị ụlọ na-egwukwe ha ụmụnne ha ndị Igbo. Gị ga-emechi obi gị gwuwe tige na net, onye chọrọ ọrụ 250, onye akwụghị ihe enweghịkwa ọrụ. Enwere ike mma na ọ gbara anya mmiri, onye a na onwe ha ọrụ. Ama m ihe ọdọ gwara m, agbakọrọ otu m si na-enye ya ndụmọdụ na ndị na-agwa ya. Adịghị surprise ya bịa na Facebook na enwere ọchịchị kọmpanị na month salary 200, nke ọzọ 180, ịchọ visa na lekwe ya ga-enye mere visa. Onye m ji osu mụ na ya kpaga nkata ụtọ ga-esi eme ma moto out of 5 na Dubai, na-agazi ndị mmadụ ego ha ji abịa Dubai ka ha na-ebe enwere ọrụ ahụ ha na-abịa ya nwa ọrụ bịa arụga. Ihe ọzọ abụrụkwa ekwele ka ihe a na-epost na Facebook, Instagram mebie gị anya gị file na onye ahụ rigoro gaga nọrọ na bangram mara mma, ihe otu mkpụrụ nwe afọ ọ tụtara ya epost adịwokwu ụcha gwaja wokwu ya eme ya me ha mekụta ile ome ha na-ege mekọta eme ahụ ga-akụgị were eme ụta o mee ya gị nọrọ chịra na onye Gilbert eriwele na lekwe na-eme ka uche agbuola ozu achị gị. Hapụ obodo ndị ahụ aka, kpee ekpere rịọ Chineke ị kwesịrị ka ị ga ma ị chọghị ịga, ka hapụ ịgba n'ọnya. Because ihe m jekwu ihe ahụ rịpọtụ m na-enweta akarịala, ana ihu mmanya na-agabiga akarịala. Biko so ọ bụrụ na ị nọ na iso na ndị a na-eme egwu oge waya gị hụtazi onwe gị n'ebe dị anya, gị chekwa ka igwukwe ndị ọzọ waya ihe mere ya. Emere ya my own brother. Ana ihe o ji jọgbo nwe ewu onye mere ihe a wụ onye o nyere aka. Onye a nọ Dubai jide ndị mmadụ ụgwọ hia, onye ahụ ji ụgwọ agaga blọk akaụntụ ya na-edili with him. Ma brother dịka lọya
aga volunteer were ego ya were time ya were ihe niile fight what the case fight gide the case fight cha me settle enye ya ikwu mgbe ga akwụdo ụgwọ ịma ndị setụchara case ya kelegide my brother ji ego ya gbaa transport ya ọkwụ ụgwọ lawyer ya si ihe ọ ga-eji akwụ ya ụgwọ nọ na o weta ma ọsọ 400 or 500 ka ya ji bịa budo bịagodo bịa rụọ ọrụ ọgwụrụ ọrụ ọnwa ụlọ ọnwa atọ ya bịa rụọ ya laghachi ụkwụ bak my brother ekoro ego ọpọn na o mekwara ihe ọma na akwụkwọ ụgwọ rụọ ọrụ consultation na egwu that payment gụrụkwa ego send ara ya ụmụnna ihe awa afọ anọ taa ejele nne gị kọkọrọ nwokorobịa abịa the money akpọ ya akọrọ ga n'elu akọrọ ga n'ala akọrọ gbada ya jikwa mee nke ejikwere the company jikwa close company jikwa bịa fodo ndị ahụ ama na ọwụhụ ezigbo company ofe company ụmụnna akụkọ ma ga-eji ya akarị ala Dubai idubala ụmụ mmadụ afọ idubala desi na ụmụ mmadụ Dubai idubala akọnuche ụmụ mmadụ Dubai idubala mmadụ na poverty inside of them Dubai idubala akụnụba mmadụ gara akpata Dubai akpara m gashi enwekwe ndị na-agba amega ọfụma ahụ mana chem na ọnwa onye ọbụla nwere akara ka ị nọ na Dubai survival ọtọ ka ọ ha na m nọ na chọrọ m ikwu ọtụtụ okwu na nka ọ bụrụ na ị chọrọ ime njem kpee ekpere rịọ Chineke ka ọ gwa gị ebe ị ga-aga obi m anabatazi Dubai ihe m hụga na ihe ndị nsogbu a na-akpọ mmepe ahụ ọ na-eme anụ ụmụ nwoke anyị nọrọkwa ụmụ Igbo anyị nọrọ ha na-emegidekwa ụmụ Igbo ibe ebe a ụfọdụ ga ha gwa gị ihe ị ga-eme ha esukwe gị imi gbaa gị repọt abịa nwụde gị ọkwa ndị Igbo ibe anyị nọkwa na-agbakwa ibe ha repọt ebe a echi anyị si na ụmụ Biafra anyị mụ nwaanyị ọwa aka na amaghị ejikwa na gị ụmụahịa emena ukwu nkụzi nsọma ikwuele but I must say the truth ka anyị wepụ n'aka na ihe ọjọọ jọrọ njọ onye si ihe ọjọọ dị mma ihe ọjọọ agaghị apụ n'ụlọ ya ọ onye m na-ekwu biko n'otu aka ọha na maka ọchọ m ikwu ọtụtụ okwu kpachiri onwe gị anya mana ka ịkarịsị ihe niile mkpụrụ obi ọbụla na-enweghị Kraịst nọ na-enwekarị crisis ọnwụ na ịmaha onye ị na-efe maghachi gị ị na-efe ebere mere gị bụrụ nwa okorobịa ma nwa agbọghọbịa na-amaghị Jizọs Kraịst dịka onye gwe na-ezọpụta gị ike gwụrụ nke gị agwụla ikwere ekwe ikweghị hapụkwa na edisiv na so nwe ihe dịka Jizọs na ọnwa onye ọcha ọnwụ nka edisiv chaa gị onye edisivrụ ga gbasara gị anwapụtala ma test ya hụ na onye nwaanyị dị mma ya dụrụ na m ụmụnna ka udo Chineke chaa n'ime unu ya gaziere unu ma n'aha nke na nke ọkpara na nke mmụọ nsọ amen.